ụlọ akwụkwọ Lady Hannah International Secondary School Awadobosi bụ ndị nke gbara ndị nke mbụ na nyabụ ịnwa aka bụ nke otu na-akwụ maka ụtụ isi nke steeti Achikobala. Nyabụ mmemme nwa aka nke isiokwu ya bụ iwegota ozi banyere ịtụ ụtụ na ndị ndu nke ọdịnihu bụ nke eji wee na-edupụta ndị nke ka na-eto eto na uru ọ dị bụ ịtụ ụtụ ya nakwazi etu wee na-eweta mmepe tọrọ atọ n'ime obodo. Chinelo Ọnwụzulike onye nta aka anyị ga-ewetara gị aka ahụ nso. Soludo onye nọchitere anya ya site na onye Chief of Staff bụ Maazị Ernest Ezeajụghị gosipụtara afọ ojuju ya na ya bụ mmemme nke eji mee ka ndị mmadụ mata mkpa ọ dị ịtụ ụtụ isi. O kwuru nke a na ya bụ mmemme ga-emetụta ụzọ ọma ịkwụ ụtụ isi na steeti a. Onye isi ụlọ ọrụ nke AiRS bụ Dọkịta Greg Ezilo kọwara na Gọvanọ Soludo egosina ndị Anambra na ego ha nwere ịrụ ọrụ maka ha. Ọ gara n'iru ma kwuo na ha ewepụtara ntinye aka ọhụrụ iji dọta uche ndị mmadụ n'ihe gbasara ịtụ ụtụ isi ka o wee gbaa ọsọ ọsọ imetụta mmepe steeti a. N'aka nke ya, onye ji ọkwa Managing Director nke Anambra Broadcasting Service ABS bụ Maazị Chris Umuakwukwo kwere nkwa na ABS ga-ejikọ aka ọnụ n'ụlọ ọrụ ndị AiRS iji kwalite ozi gbasara ịtụ ụtụ isi na steeti a.